Ọhaneze ndị ọma anyị echetakwara n'obere ezumike gbajiri n'oge ihe na-eme n'obodo nke ụbọchị taa na isi mbido telivishọn. Anyị ka na-ekwukwa ihe gbasara mgbọrọdị maka na uru ọ bara ka nkụ agaghị ekwuchakwu ya ekwucha. A na-asị nke onye ma bụ nke ọ ga na-ekwu maka na ekwugo ụzọ dị iche iche ji emere nri ụdị esi esi ya. O nwere ike mụnwa na-esi nke m ji emere ofe akwụkwọ gị nwa nkwụrụ ụzọ ọzọ iji esi nke gị. Mana anyị ga-akwado ka ọ kwapụtakwa ihe ndị ọzọ na-enyekwa n'ahụ dịkakwa ihe gbasara ịdị na-ahazi ụbụrụ mmadụ lọ ka ihe na-ekwu maka nka mba ịma na ọnya bụ ife nna agwa gị sị gị na inyochaba ife a na-enye na ụfọdụ che na ọsọsọ ife ji esi onye ọbụla na-elichi mgbọlọdị anya ọ bụrụ na nwatakịrị na-ebido n'oge nyebe ya mgbọrọgwụ ọ ya ama akwụkwọ mgbọlọdị a ifu na-eficha ụbụrụ ọ bụrụ mgbe ọbụla ibu n'isi ogbu isi akwa oyibo na nwere ife dị na ya ibulu nta ma di m si na onye isi onye nwa bụ taf ibulu isi akwa oyibo ndị oyibo si na MT vessel ọ bụ na ị na-erichi mgbọlọdị anyị fụ na ụbụrụ gị a aya anyakọrọ ọ ya anyasa anyasa kpọghọọ ya ghelufo kachi ịmala ife onwe ife mmadụ gwakwudi gị ichenye ọsịsọ zaa anya ajụjụ ọ bụrụ mgbe ọbụla ị na-ele mmadụ zi ka isi azụ ọ nwere nke dị mma ya ajụọ gị ife kọwakọ n'isi ma ị na-enibe anya n'enu gbamgbam ọ bụrụ na ị bụ onye na-eri mgbọlọdị ụbụrụ gị ame gịnị na-akụ ka nya ama m ife mma akpịa ting mgbe ọbụla onye fụ gị tupu mmadụ afụ gị tupu ọzọ ajụ ịzago ị na-ama akwụkwọ na-eje na-eme o nwekwa ife ọzọ dịka onye ọ na-enye nsogbu ihe ụra onye na-echu ụra rinne onwe ụfọdụ na-abụ anyasị fa amụrụ anya ọ na-ekwe ụra anaghị ekwe abịa atụfa na-eme ife ọ bụrụ na ị na-eri mgbọlọdị ịfụ na ọ bụrụ na ịnwa anwa ịchọọ ịnwa ife a na-agwa gị ọnọdụ ka nchụanwụ ịnwazi anwa wee mekọ ọnya na nchụanwụ wee tinye na agwa wee lie ị ga-alalụgide ụra etu adọrọ isi na ọbịa metere ya emetere yọbazi anyị gị teta na chi efugo isi ajụ ogo oyi isi arụ gị niile ajụ oyi maka na ya bụ mgbọlọdị na-ajụkwu arụ oyi ọ bụrụ mgbe ọbụla were ọgwụ tinye n'ọnụ nwaanyị dị ime ije ihe afụ na anya na-asị ya na-eli mgbọlọdị maka gịnị ọ na-ajụ onye dị ime arụ oyi ọ bụ dịka na onye adị ime mgbe ogbe ofu na-ekwu a na-asị gị ị na-elikwa mgbọlọdị kaba na-eli mgbọlọdị ka ọ wee mee gịnị na-ajụ gị arụ oyi ọ na-ajụkwu gị arụ oyi ya ka ọ na-ajụ gị arụ oyi ya ka ọ na-asacha ụbụrụ nwa ibu n'afọ na-eficha arụ ya ọfụma ọ ya bụ ịmụpụta ya ọ bụrụ ụdị nwa ya bụ iduru bịa n'ụlọ ụka okwu ya metụ mmadụ ọsị wepụ okwu nwa n'akụkụ m nọọ o nwere ike iduru ya bịa n'ụlọ ụka tupu ị na-anazi na ya bụ mmadụ ga-enye ya aka na-eku ya ịfụ nwa gị na-azụ oche ọ bụ na a na-azọzi onye ya eku ya mana o nwere ndị ọya bụ iduru bịa n'ụlọ ụka idozi akwa gị ọfụma biko jidetụrụ m nwa ọ sị madam dọbịa n'elu oche a wee di ya na m abụrụ ọfara nke nje abụ nwa eku nwa ọ wee bịa bụrụ ya ọzọ dịka ọ dị abụrụ gịnị nke a dị egwu ọzọ dịka ọ dị abụrụ gịnị ọ bụkwa sọsọ ya ka ọ na-alụ ife ọ na-alụ mee gịnị ife ọ na-alụ kakwa nkwuo maka na ị na-anya ifu na o nwere ife akpọrọ ayọn ahụ mmadụ na-eme mmadụ ọgbasie ike sie ike nwee nke akpọ zinc nwee magnesium nwee vitamin B nwee vitamin B fancha niile ma I ma B ahụ B vitamin niile a ndị oyibo kpọrọ ya fancha niile dị na ime gịnị ya bụ ofu mgbọrọdị a na-ekwu okwu ya ọzọ dịka nwanne ya bụkwa na gịnị mee ọ na-eme nri ọ na-enye aka ịgbalị nri n'afọ nya ndị oyibo si na digestion ọ dịrị mfe ọ gaghị awirichi ihe ọdọgụrụ ịdọlụ ka dorati ọ ya enye aka gbalịsịa nri dị gị na-arụ kpochasịa ya ọzọkwa abọkụ ya bụ o nwekwa ife ọzọ ọ na-eme ife nya bụ ife na-eme erika mana ọ dị nka onwe ka o siri mana ka anyị nebanyekwa nke obere anya o nwere ife ọ na-adị mma na arụ nwoke
unu edozi arụ nwoke ọfụma na-enyekwazila arụ nwaanyị aka dịka ndị na-achọ nwa ọ na-ajụ arụ oyi ọ bụrụ na ị na-elite mgbọlọdị a ifu na arụ gị ya ajụ oyi ọ bụrụ onwe ndị nwenya bụ natalu chifa ime arụfa na-ekpo ọkụ mgbe ọwụna arụfa na-ekpo ọkụ ọ ya eme ya gịnị ọtụjụ anya arụ ọkachasị mgbe ị were ụnya na ndụ rụọ ọnya arụ nwa anya o mee gịnị ọtụjụ ya arụ ga-ajụ ezigbo oyi ka uche anyị dị ya maka ada ama mana ndị be anyị ọ dị ka ebe a ka anyị ya awụsa ọwala nke ụbọchị taa cheta na ebe ị nọ ya ka bụ na isi mbido telivishọn ebe ife niile na-eme maka ọ bụrụ na ọ nwere ife ịchọ ka anyị melụ gị ma ọ nwere ife gbagwoju gị anya ị na-anya n'ife onyonyo iyi afa akara ekwentị anyị fụkwazịa akala iru akwụkwọ anyị ịchọba anyị iwere afa dị n'iru ebe a chọba anyị ịchọ anyị jụọ gị anyị na gị anyị ga-azụ ya ọfụma ka ọ dị n'mgbọsị ọya adị ka anyị wee bịa anyị na unu nọlịkwa aka mbụkwa onye lọlọ ugomba isi mmiri nke mbụ na mbụ na Igwube Okodo ụmụ oji dị n'ide mmiri na steeti Anambra mụ na